Samu unasala chigereno na akwụkwọ akụkọ nke tata bụ Wednesday ahịa nkwọ abalị 15 nke ọnwa 10 afọ 2025. O nweghịdị mgbe m hụrụ ka Peter Mba na-aba APC ka Bode George kwuru bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị amamaka iko mba ụwa 2026 obodo 28 etozuola oke isonye na ya bụ amamaka. Otu nwa okorobịa dị afọ 37 bụ onye garala mkpọrọ lọta akụgbuola enyi ya nwaanyị n'aka n'ihi na ọ gwara ya kwụghachi ya otu narị puku naira ya o binyere ya na steeti Ondo bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị ihe jupụtara na APC bụ ndị mpụ ririla ahụ ka Macaroni kwuru. Amamaka iko mba ụwa Nigeria ewerela ọgba anọ a na-asataghị otu merie mba Benin Republic bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị ihe ọmụmụ mathematics abụghịzi iwu maka ụmụ akwụkwọ na-eme art subjects n'ụlọ akwụkwọ sekọndịrị enwere na Nigeria ka ọchịchị etiti kwuru. Ụlọ nzukọ Senate ebiliela ịkwụsị iji mmadụ atụ mgbere ahịa mmetọ ugwu ruru ndị Nigeria na mba Libya bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. Na akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị ntuliaka elu gọvanọ Anambra anyị ga-eji ndụ anyị chekwaa ngwongwo eji eme ntuliaka elu ahụ ka ụlọọrụ INEC kwuru. Anụbeghị m ka onye ọgaranya ji ọnụ ya kwuo na ego bụ mmiri money na wọta ka Coscheris Motors Cosmos Maduka kwuru bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Punch. Ọ dị mma, anyị alụla ya kpọmkwem n'ọnụ ọchịchị etiti na mathematics is no longer compulsory for art students. Ya ndị chọrọ ime art subjects, ndị chọrọ ile arts na WAEC, ndị chọrọ ile art subjects na WAEC and NECO, maths is no longer compulsory. So if you wegodi ihe ị ga-ele na WAEC or NECO is not a must na ị ga-efili maths. Amami na ghọta ebe m na-eje. Because during our own, yes, anyị lere maths during our own mana maths adịghị compulsory then. But suddenly mechazie maths abịa mewe maths compulsory, English and maths compulsory. In those days all English compulsory, mgbe anyị gụrụ nke anyị English compulsory. Down the line as was English and maths compulsory. But now ọchịchị etiti ekwuole that it is only English that is compulsory. Maths is not compulsory for ndị mege arts, ndị chọrọ ime government, law, ndị chọrọ ego international relations and ihe ndị ọzọ. So maths is no longer compulsory. So ọchịchị etiti ekwuole ka ọ dị ma dịka ka ahụ na-ewu obodo anyị bụ Nigeria ji ọkwa nọ a na-asataghị m otu wee zụzụọ ya Benin Republic, mana anyị ka nwekwara other playoffs ka anyị mara kpọmkwem ma Chileke ọ ga-emere anyị ebere ka anyị nwee ike tozuo oke n'isonye na amamaka iko mba ụwa World Cup 2026. Ọ dịba dịka nke ahụ na-ewu njinji na-ejikwasa ndị Nigeria na mba Libya. Ụlọ nzukọ etiti ala anyị ebiliela ugbu a ịkwụsị nke ahụ. Of course, ị gaa na Libya, many Nigerians are suffering there. Many Nigerians are suffering in Libya. Amami na aghọta. Many Nigerians are suffering in Libya. Ọwụhụ ka akọwara mụa na onwe m nwere onye m garala Libya ahụ survive where by the grace of God. Amami na aghọta. So people are suffering in Libya. Human trafficking, prostitution, exploitation, human rights violation. A na-eme ụmụ nwaanyị Nigeria a na-agwọtọ ha agwọtọ. Ụmụ nwaanyị Nigeria nọ Libya a na-agwọtọ ha agwọtọ. So ka anyị mara ma ihe ha Senate kwuru ma ha ga-eji action esoe ọ bụghị sọsọ ikwu ya n'ọnụ. Ọ dị ma dịka ka ahụ na-ewu Coscheris Motors Cosmos Maduka ekwuole na enyewe ọgaranya anaghị eji ọnụ ekwu money na wọta. Onye we ọgaranya nwere ihe we ọgaranya ngada anaghị eji ọnụ ekwu money na wọta. Ọ dị mma. Ọchịchị steeti Lagos agụrọla ụkwụ na aka ya na nkụtu ụlọ ndị mmadụ bụ nke ka na-aga n'ihu na Festac bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Punch. Na akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị
agbagharala m nwunye nwa m bụ onye gburu nwa m ka nna Bello nwunye ya bụ Sanda gburu nwa ya kwuru. Eburula Edun minista okwu ego dị n'aka ahụ na-adịghị gaa mba ofesi bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Nigerian Tribune na akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị mfanye aka n'ụkwụ ụlọ nzukọ Senate, ụlọ nzukọ omeiwu etiti abatala n'okwu ASUU n'ọchịchị etiti. Onye ọkachamara akọwala na ihe ndị okenye na-eje arịa ọrịrịa bụ na ha erujighị afọ mgbe ha nọ n'okoro nakwa agbọghọbịa bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ The Nation. N'otu akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị onye isi oche kansụl ọha ji egbe ma agụrọla ụkwụ na aka ya na ọgbaghara ahụ ji obodo Bile nọ na kansụl ahụ aka ma kwuo na ya bụ ọgbaghara bụ aka ọrụ ndị otu nzuzo. Ndị agha anwụchiela di na nwaanyị na-eresi ndị oyi ndụ egwu ngwa ọgụ na North West bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ The Nation na akwụkwọ akụkọ Desodehe ka anyị hụrụ akụkọ sịrị ADC ajụla atụmatụ ụlọ nzukọ omeiwu etiti na-atụ ime ntụliaka elu onye isi ala na nke gọvanọ n'ọnwa Nọvemba afọ 2026. Adịma dịka nke ahụ na-ewu onye ọkachamara ekwuole na ihe mere ọtụtụ ndị agadi nwaanyị na agadi nwoke na-eje arịa ọrịa mgbe ọbụla terminal sickness harịapụ nka harịapụ nka bụ na ha eriju ha afọ na ha erikọta ha ahụ mgbe ha nọ n'okoro na agbọghọbịa. Ndị ile anya ị ga-ama na eziokwu. Some of the young men growing up now, they don't, when ha ji nri kpọrọ, they don't eat. They are just feeding on junk. Amaghị na aghọta. Ọ junk ka ha na-alike. Just atachara ebe atachara nka aṅụchara nka. Chefuo that in your adolescent mgbe ị ka na-eto eto, ị kwesịrị irikọta nwe ihe nwatakịrị eriba nri wụrụ afọ nri, so that mgbe ihe ahụ ọ na-eri mgbe ahụ ọ adolescent ọ ihe ọ ga-eyuzu mgbe ọ ga-eme oke. Mana some people adịghị awe. Some people adịghị awe. When you are at your younger age, eat. Even if it is to swallow cow. Because ọ ga-enyere gị aka mgbe ị ga-eme okenye. Because at that point of your okenyerism, o nweghịzi ihe ga na-agụ gị iri. Ọ wụzi ihe ka iriri eri mgbe itoge wụzi ihe ka ga-apụta jilela ahaji gị ahụ na-edometogo ogologo ndụ. It is important. Ọ dị mma dịka nke ahụ na-ewe onye isi oche ọchịchị kansụl ọha ji egbe ma ebe Amadioha pụtara agọrọ ụkwụ n'aka ya n'ihe gbasara ọgbaghara ahụ na-eme n'obi ile autonomous community, na-ekwu na ọwụ ihe otu nzuzo na kọsụ na ọwụ onwe ihe gbasara anya nwazi the chairman of the local government na ihe na-eme na obi ile. Ọ dị mma dịka nke ahụ na-ewu otu pati African Democratic Congress ADC ekwuole kpọmkwem na ha ajụla ya bụ atụmatụ ọchịchị ụlọ nzukọ omeiwu etiti na maka eme ntụliaka elu onye isi ala na gọvanọ na November 2026, so that court ka a ga-agagide kọtụ before eduzie n'iyi ọrụ na May 29. You know, it's a wonderful thing, but the ADC said no. Ọ dị mma ọchịchị steeti Lagos agọrọla ụkwụ na aka ya na nwe ihe gbasara ha na nkutu a na-akụtu ụlọ ndị mmadụ na Lagos n'ụwụ ndị ashị. Sanwo-Olu iwu onye ashị. If you say you are not aware, then who is aware? Achọrọ m ikwu okwu Lagos ahụ again because I think I have said a whole lot of things about Lagos ya ga viral, but yet ndị be anyị ada anụ ntị. So mmadụ agwakwara m okwu kwuo okwu ihe mege na Lagos. Ọ dị m ebe a ka anyị na-apịkọta kpamkpam bụ ihe omume anyị na akwụkwọ akụkọ bụ nke bịara gị kpọmkwem na Nsokwa Ọchịwọ chebere na Nsokwa Ọchịwọ na TikTok afshot Nsokwa TV na YouTube ka chi nefega n'ịgọchibala m. Ụbọchị taa agajibola anyị niile siriri werere.